over the you can message over now. No, not change voice I came the last week. People nonsense in the hand now. Eh? Eh? I mean, just I can know this period of a time. Eh? I can pull a member to get good mobile. Can you go back to the shop? You don't do nonsense in the banana. Man, black and the customer, and I here. Or second, as well as the custom. Which price I got to give you my like the custom. Or second, as well as I have fresh again from them. Then, like, you might be sick this year. Come on, you don't work at the madras. No, this life off, for no, but you're up never. I can't do it. Huh? Can be this year everywhere, last, we publicity. I can watching, me, never do no again. Eh? India, I want to remember, that's what they do. Eh? Oh, from Baila, oh, Fuchin, I know what they have. Every shame will be over. Every time, no Jenny, my hammer for money tonight in my bag. Must be Jibu, Egypt, no, yeah, offer I guess for doing mother say about in the hand. You never have jersey, I see not came 1 week or very die. Oh, keep it, I consider a shop, I just walk. Yeah, I have a man on here name. Gary no longer challenge. Or Gary come the realm. We raise up a need poverty. Mutango, I'm looking at. Mom, you have put this kind of nonsense now. Now, Baba can't walk and you more. Can never. No, cannot, but I became willing. Just need 2 little minutes of your time. Okay, next month we'll go and expire. Okay, next month. Just some more time. No, we're going to need you to know why very big. No. Ewo kwa ni ewe biko. Obulu na mnye gị ego a na si gị were ya tii na business gị. Kedu ihe ga-agwa? I say thank you now. Make a leg. Thank you. Yeah, of course. Okay. On a second thought, what if I give you this money too and demand for a ransom? Say maybe nyegega ginye mundoge. Nyem wega mpuru bigi. Mo nyem hiji buru nwoke ka nji gworo ogwu ego. Mo nyem anya gi, you know, just to demand 1 or 2 from you. What would you say? Kima ino mnaka ojo. Kima ino mnajaka. Nsu ego ranante. Iga halaiki yo. Mbi kare kwa nibu ogwu ego na. Mbi ogwu ego na ibu zonyo ongo obara. Keke enyo me ego menye gintum. Nya exchange na asonya abuki malam. De change ego. Enyo me ego menye gintum. Kwa yoro kwa ngugu. Kwa yoro kwa ngugu. Hano mnada mood now. Kwa yoro ngugu. That me history give my message back on now. If na case now, boy. If you go see, will take you know because I offered you money and I am requesting for something. Okay, when I'm on for now. But the first one asked him, I want to nyegega. Just nyegega freely. Gini ki give me. Gisi nega asked him thank you. Have you said thank you to Almighty God who has given you life without demanding for anything? No. Come to think of it. You've been living this life. I heard you complaining. Every morning you wake up, you can't even say thank you, Jesus. You gotta kill it. Olisa binigo chukwu abia mo kike kerowa onye nyere mundu dalu maka ndu nyere mta maka se kele dika na nkomere ya mozo. You can't even say thank you to this man who gave you life, because that's not onye dindu na patego onye dindu mululilanya. For the fact you are still living, your tomorrow has a lot of things in stock for you. My happiness is that, my brother, you are not lazy. You are working
It's the very hard working. There are so many businesses in it. That is not working for you today doesn't mean it will not work for you tomorrow. Time. Oge onye na-eche ya mgbe. You know? Ndị Igbo na-amụta nwa baya oge Chukwu. Mgbe echi. Show gratitude. Okay, fine. You are here now complaining because you are alive. You are not here complaining because no one go mgbe ị na-emebe ọfụma before. Mecha things nweziri mee ka ọ dị. Ikelele ya na nke o meburu eme. O nwere egwu ndị Katọlik na-agụ asị ịtụgharịcha na ihe ọma Chineke mere gị site n'afọ ruo n'afọ. Ịtụgharịcha na ichetecha na asị gị ikelele ya ịgọziele ya biko bịa kelee ya n'ụgbọ abụ oge onye. You know, stuff like that. I kwesịrị gị chetegodo mgbe ị bidoro, chete mgbe a mụrụ gị, chete so many people that were born the same time with you. So many of them are no longer alive. Some of them are breathing through their anus. Some of them are on life support. Some of them are some of them is even running mad on the street. But you have life. You have reason to complain. You should also have reason to say thank you. Being grateful. Show gratitude for Kemere Game. You don't always complain. Because when you keep complaining, there are so many doors your gratitude will open for you. You're being grateful. You're showing appreciation. There are so many doors it will open for you to make you stand on your next level. But when you keep on complaining, whenever you see a young man, he can never see the good which he has enjoyed. He keep on seeing the negative side of his life. Did you appreciate he that made it happen? That is number one thing I want you to understand. That this year you need to do what? You need to reset your mindset. Change the way you reason. Change the way you think. At any given time, see reason to appreciate he that made it happen. Then I am go from today. Time for you to remember that he has blessed you before. I am telling you this from the bottom of my heart. I want you to do what? Begin to appreciate God at any given time. This morning, I was watching you. Business, blah blah blah. Go to hospitals and see people who are begging to breathe, but they cannot. Managuma, you with strength to complain. Na ini rio tito Chineke. Waka mani bidrogini kelewe Chukwu. No double for umagi. Don't always see yourself as somebody who is not doing well. Always see yourself as somebody who is overdoing well. I don't want you to see yourself as if you are behind what other people are doing. Don't always see yourself as maybe you are not doing it right. Don't be in a competition with people. You are not created equally. Everybody is created different ways. We are created by God, but in different ways, different destiny. Your destiny is not my destiny. The way I will make it is not the way you make it. That somebody bought a car today doesn't mean you will not buy your own tomorrow. But when you place yourself in people's shoes, that is when you begin to live a competitive life, and it's not really going to do you more good. Rather, it will destroy you and then to block your doors through which your blessings will flow. Okay, fine. Let me ask you. Ochendo nwono mbosia. Gini buru ochendo? Ochendo kono. Mpuche chukwu. Ihe mpuche chukwu. Gini buru ya? Kwa sino gara isa ahụ tais ya amiri ọpịa isi na ihe toilet. Kwa ọnwụ. Ozugbo ahụ. Ọkwa ịbịa na tais na sacha ahụ. Hicha ahụ gị. Even ma mba niile na abama iwe niile nọ gị n'ime. Sacha ahụ shinga ahụ pụta. Tais ọchiburula gị. Equation wall. Did you fall down? Did you fall down? Did you die? But the same ties in which that man took his bed on is also the same ties you bathed on this morning. That is the reason I always sing that song. I want you now to begin to think. Go back. Chetinyo mani ile Chineke hapu godi ihe ọjọọ, hapu mgbe ahịa na-aga hụ, hapu mgbe ị na-amụghị nwa, hapu mgbe mmadụ ji gị ụgwọ, hapu mgbe shop gbara ọkụ. Chetegodu mgbe ọ dị mma. Chete na ahụ isi ike ahụ ị nọ n'ime ya. Chete na ya na-awụ gị gaa lọta. Chete na ị na-asa ahụ from the same bathing room you come out without no issue.
Then you begin to sing this song and the way meaning into your brain. Ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ. Ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ. Ọ gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa. Mgbe m na-eruju o hichara m anya. Ya ka m ji na-akpọ ya Jehova Shama, Jehova Nisi. Bịanụ ka anyị kelenu Jehova onye ebere, onye kpọrọ ime anyị otu nde. Olileanya mgbe olileanya na-adịghị. Ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ. Ọ gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa. Mgbe m na-eruju o hichara m anya. Ya ka m ji na-akpọ ya Jehova Shama, Jehova Nisi. Ịbụ chi m, ịbụ chi m, ịbụ chi m. Ịbụ chi anya m ji ahụ ụzọ. Agada gbachiri ụzọ nwoke obiọma. Olileanya ke ndị nsọ. Ahịhịa nwụrụ ọkụ ma hụ ghere ọkụ. Ọ bụ gịnị ka m ga-eji tụọra gozoro gị? Aga m akpịsị ala nye gị eze m, ịbụ chi m. Ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ. Ahịa ndị ọzọ zụga nwụọ ka m na-azụ na ndụ. Moto ndị ọzọ gbaga nwụọ ka m na-agba na ndụ. Nwa ndị ọzọ mụga nwụọ ka anyị ga-amụ na ndụ. Ụlọ ndị ọzọ rụga nwụọ ka anyị na-arụ na ndụ. Ahụ ndị ọzọ sara nwụọ ka anyị na-asa na ndụ. Eyi, ọ gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa. Mgbe m na-eruju o hichara m anya. Ya ka m ji na-akpọ ya Jehova Shama, Jehova Nisi. Isi ala m, sọsọ gị nwe ya o. Ikpere ala m, naanụ gị nwe ya. Isi ala m, sọsọ gị nwe ya o. Ikpere ala m, naanụ gị nwe ya. Isi ala m, sọsọ gị nwe ya. Ikpere ala m, naanụ gị nwe ya.